ekpere maka ndị niile na-aga njem, for travelers, journey mercy, ndị niile na-aga njem n'ụbọchị taa, n'isi nwoke, n'isi nwaanyị, n'isi onye ukwu, n'isi onye nta. N'ụbọchị taa ka m ji egbene na nnekwu wee na-etiku mmụọ bụ ezinụzọ wee na-efeta gị unu gbasara njem niile ụmụ Igbo Biafra niile, ụmụ Biafra niile na-aga, ndị si n'ikuku, ndị si n'anị, ndị si na mmiri aga, njem niile ha na-aga. Ka ị wepụrụ ihe mberede okporo ụzọ, ka ị mee ka ihe mberede okporo ụzọ ghara ịnweta n'ụzọ, asidenti ghara ịnweta, ọnwụ ike ghara ịnweta n'ụzọ, ka ha ghara inwe nsogbu n'ụzọ, ka ha jee n'udo, nata n'udo, mgbe ha anachitekwa anakwa n'udo. N'isi ụmụ Biafra niile na-akwara njem, na-aga njem n'ụbọchị taa ka anyị na-ekpe ekpere niile a mmụọ bụ ezinụzọ ka igboro ụzọ, ka ịgbara ha azụ, ezumezu mmụọ ọkụ n'ọnụ, mmụọ ọkụ na mmụọ ntakụ n'ọnụ, ichie okwu na ichie ntakụ n'ọnụ, etu a kwuru ka ọ dị na eke na oye na awọ na nkwụ na budo na bengene na baa na bobu mgbe niile ebi ebi na-agba Chukwu okike abịa ama ise. Ọmụma bụ eze mmụọ esi Los Angeles, California, USA ewetala unu ekpere a mgbe ka emesịa.